Ọha. Akụkọ Nwada Amara. Ndị gọvanọ ọwụwa anyanwụ ebeela arịrị otu ndị Fulani si hapụ ehi ha, ha wee na-adapịa ihe a kọrọ n'ubi. Ha tụrụ ọnụ n'okwu a mgbe ha gara nzukọ ndị gọvanọ ọwụwa anyanwụ na Nnewi n'izuụka gara aga, ma kwekọrịta na ha ga-ewepụ ya bụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Onye isi ala Senegal bụ Maazị Macky Sall arịọla ndị ntorobịa ka ha wepụ aka n'ihe ọjọọ. N'okwu ya, ndị ntorobịa obodo ahụ mụtara nnọọ ime mpụ dị iche iche. O kwukwara na onye ọbụla ejidere n'ime mpụ ga-aga mkpọrọ. Nke a bụ okwu na-eso akụkọ. Onye isi nzukọ ndị Igbo na Senegal bụ Maazị Osita Ibekwe adụọla ụmụ Igbo ka ha jisi ike n'ịgba mbọ ma chọọ ezigbo aka ọrụ, n'ihi na ihe eji mara Igbo na mba ụwa baa ịgba mbọ. N'otu aka, ọ yọrọ ndị nne na nna ka ha gbaa mbọ tinye anya n'ala n'ịzụ ụmụ ha, ọkachasị ịkụziri ha asụsụ Igbo bụ asụsụ anyị. Igbo ndị ọma na-ege m ntị, ka e were nkeji 2 baa ahịa. Ọ bụrụ na iji ụgbọala gị na-enwe nsogbu, biko were ọsọ were ije jebe n'ọdụ ahịa Maazị Osita Ibekwe. Ọ ga-eresi gị ihe ka eji Osibisa Global wee mara na mba ụwa niile. Ọ ga-eresi gị ọkọrọngwa ị ga-eji rụọ ụgbọala gị, o wee nọrọkwa n'egwu ma na-achọ ọsọ dịka ị chọrọ. Ọ bụrụkwa na ị chọrọ ụmụ nkirikiri akụkụ ụgbọala, debekwa na nke Maazị Luke Ọkpara. Ọ ga-eresi gị nke ọma ya. Tupu anyị achịkọta akụkọ ụwa nke taa, nụrụkwa isiokwu anyị ọzọ. Ndị gọvanọ ọwụwa anyanwụ na mba Naịjirịa ebeela arịrị otu ndị Fulani si nnọọ hapụ ehi ha, ha wee na-atapịa ihe a kọrọ n'ubi. Onye isi ala Senegal arịọla ndị ntorobịa ka ha wepụ aka n'ihe ọjọọ. Igbo bụ Igbo, ọ bụla ka ọ ha m n'ọnụ n'akụkọ ụwa nke taa. Aka m bụkwa Nwaada Amarachukwu Kadibia. Ka emesịa. Dọkịta n'ebe ị nọ, dọkịta mụ. A na-akụkwa aka ebe a, biko kụtara ya aka. Ee, dịka ka o siri kwuo, onye ọbụla chọrọ ngwa moto ọgbọ Ee, onye o mere amarala. Ee, biko ya gawa na nke Chief Osita Ibekwe wee jee zụrụ akọrọngwa moto. Amarachi Okechukwu mere ya ka ọ dị otu a. Ee, ngwanụ, nwere onye ọzọ? Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwezuonụ! Nwada Chukwu si m lee amara. Ee, bịa biko, shift back, go back to your seat, go back to your seat, go, go, go. Ka a na-eche gị, go back to your seat. Gịnị wụ ilu? Ilu wụ mmanụ Igbo. Eji ilu achọ okwu mma, ejikwa ilu ezu ụka. Ọ dị mkpa na ị ga-amụta ilu, maka na ijiri ilu bụ okwu dị ka gbara aka na. Ngwa, gee ntị nụrụ ilu Igbo. Ị na-block ma, go back to the other side. Nke a pụtara na ọnọdụ ọjọọ nwere ndị ọ bara uru. Onye afọ na-asa amaghị ajọ ọhịa. Nke a pụtara na ihere adịghị eme onye nwe mkpa. Wete wete mma na-aka mma n'aka ọgọ. Nke a pụtara na oriri na-aka mma na-agba onye ọzọ. Onye kpọọ ihe mkpa, ọgọdọ aka ya n'ukwu. Nke a pụtara na mkpa adịghị agwụ agwụ, ya mere medo onwe gị anya. Nwatakịrị egwu n'aka si na ya amacha ihe ya ga-ekwu, kama na ọ maghị mgbe e ga-ekwu atụfuo ya. Nke a pụtara na onye a na-emere ihe emere adịghị enwe n'okwu nke ya. Were ire gị gụọ eze gị ọnụ, were aka gị jụọ onwe gị ọdụ. Ndị Igbo, ekelekwa m unu. Ọbụla na ka na-akụkwa aka ebe a, kụtụrụ n'aka. Ọka tie enyi. Ngwa, ọga, ọga. And then it go like ndị mmadụ nọ ebe a getụ like na ụlọ ya anyị nsogbu ebe a. Ndị Igbo kwenu! Igbo, abụ m Nwada Joseph. Yeah. Yeah. Onye agha na nwanne ya. Benn batterie nga ci dugal. Benn na si biir. Xaaral xaaral. Thank you. Ọbịa, ọbịa, ọbịa. Eze ha, eze gburugburu anyị igba egwu. Otu a. Ee, egwu ka a na-eme. Ka m Otu aka a na-eri ahụ onye ọbụla ndị na-elu anyị nwere ndị ebe mmanya nnukwu onwe onye nwetara onye agaghị achọta ya ma ebe ọ dịcha. Biko, anyị ga-echukwu na ala onye n'ụlọ nke anyị aka anyị na-anya ebe a abụrụ ego ka espendịrị ebe a wee rụọ ọnụ anyị akatakwa ego ọzọ. Biko, ife ọzọ na ya ebe a bụ onye nwee mgbe ọ ga-enye anyị onye anyị anyị achọghị audio money and anyị achọghị audio promise. Biko, ife anyị chọrọ bụ enyemaka ụnwa eji 200,000 cash. Biko, kụwa aka. A na-akụkwa aka ebe a. Igbo kwenu. Igbo kwezuenu. Onye ahụ na nwanne ya. Oge mụ na onwe m ego 150,000, 150,000 CFA. Anyị akụkwa aka ebe a, 100,000 CFA. Ụmụ anyị ọnwa ịnọka ahụ ebe ebe anyị ugwu okwu okwu. Ma four, 50,000 francs ESL. Kelechi Ukwu. It's okay, so it's over. Mba, ọ nwanne m nwoke, abịa, abịa. Ya nọrọ, ya nọrọ. Yeah!